Ndị be anyị ekenekwa m unu. Ndị unu na-anụ onu fa ebe esi eweta ozi a bụ na Ojoo Igbo TV. Ojoo Igbo TV bụ ebe anyị na-agbasa ozi gbasalụ ụmụ Igbo. Na Ojoo Igbo TV anyị chọrọ ka anyị were aka anyị kọọ akụkọ anyị. Maka na ndị mba bụ ndị kọrọ akụkọ anyị wee kọọ ya ka o si wee masịfa. Wee wekọtasịala anyị ife dị iche iche. Anara akwanite anyị kama na ụmụ ifefa wetara bụ ife kedola anyị na anyị na-egbu anyị. Anyị wee sị na oge ezugo mgbe anyị ga-ejizi aka anyị wee bido n'onwe anyị hazibe onwe anyị. Ọkwanụ na Ojoo Igbo TV ka unu na-enweta ozi ya n'ụbọchị taa. Ife anyị chọrọ ịkọwa n'ife onyonyo anụnwa bụ gbasara ndị ọchịchị anyị. Maka na ọtụtụ oge ife bịa kpotọkọ n'ala Igbo, anyị na-enejelu ndị ọchịchị anya ka fa zọọ anyị nyere anyị aka onye ọbụla fa ncha gbadu. Kịta ka anyị ghọtabazili ife kpatali ya. Maka na ndị ọchịchị anụnwa bịalụ fa na nwa Bekee wee kpaa nkata bụ ife ji ana Igbo na ụmụ Igbo na ndị isi ojii niile nọ n'ụwa. N'ife onyinyo a anyị ga-afụ ndị niile na-achị obodo niile dị n'Afrịka, ndị isi nke nwa Bekee na-akpọ president. Ebe fam bịalụ n'ine secret court, ebe a na-emefe initiate na court nwa Bekee. Ebe a ka ha gbalụ ndụ, ebe a ka fa nọ wee kpaa ka ha ga-esi wee kedo ana Igbo, kpaa weti ndị ilo wee bata wekọrọ ife niile dị na be anyị bụ na obodo ndị isi ojii impoverish anyị na-ata afụfụ. In return enyefa reward, ekpodolefa security, nyefa power, nyefa authority, mee fa rich, fa nwee ego, fa ncha nwegasịrị ụlọ n'obodo Igbo maka nkata akpara akpa. Nya fa mepee ụzọ nwa Bekee abata na-ewekọrọ ihe niile dịzi na be anyị n'Afrịka. In return enyefa ụmụ ife niile fa na-enjoy, family ha niile na oversee, ha nwere ụlọ oversee, nwee mansions, na-ebi nọdụ in power, nwee security na-eche ha. Maka ebe a bụ ebe ha ji kpaa nkata n'otu nzuzo. Kịta anụ a ka anyị sị ka anyị kọwara ụmụnne anyị na Ojoo Igbo TV ka onye ọbụla mata ife na-eme. Maka na ya bụ ife abịagozi nyebezie nsogbu. Ịghọtago? Anyị na-etigharịzi na-agbagharị enyemaka adịrị ebe ọbụla nke bụ na ụmụnne anyị ndị anyị tụkwasara obi bụ ndị isi bụ ndị so wee kedo anyị naanị. Ngwa ka anyị nene na ife onyonyo anụnwa obere oge maka na ọ kọwara ife a na-ekwu ọfụma. Unu afụgie ndị isi ojii, President of Africa, ebe a na-anabatafa anabatasịa fa na-efu onye ọcha akịta anụnwa na-anabatafa. Anabatasịzi afa wee duo fa n'iyi ebe a ka fa nọ kpaa nkata enyefa ma certificate ifugie. Fa ncha wee kpasịzịa anyị nọdụzịa na-eti mkpu n'Afrịka, ha agba anyị nkịtị. Unu afụgie ọnụ na-ekwuru ndị Afrịka na-achị obodo niile bụ ndị nọ ebe a na ife abụ unu n'anya na ekike fa, unu afụ na ekike fa dị iche. For their secret insignia. Ife abụ the highest court nọ n'obodo Igbo na ya anabata onye anyị welcome ọha. Ife anụnwa ya na anyị bụ ndị isi ojii, anyị nọdụ nekwasị ndị ya anya ka fa zọọ anyị. Onwekwa olileanya adị ọkwa ebe fa nọ. Onwere ife ọbụla fa ga-emela anyị maka na fa niile so na ndị kedola anyị naanị. Ife a ka anyị na-akọwa na Ojoo Igbo TV n'ụbọchị nke tata wee na-asị ụmụ Igbo mụrụ n'anya na ife na-eme unu bụ ndị ọchịchị. Ife niile nwa Bekee bubatara ifugie welu nke unu si unu kpọọ ya asị, anyị kpọọ onwe anyị asị, kpọọ ife anyị asị, awelukwuo ụmụnne anyị ndị na-achị impozuo ọnọs anaghachi anyị ọchịchị nchigbu na ya. Nke a bụkwa another president, an African president. Ifugie unu afụgie ife a bụ ife na-eme n'ụwa ka anyị na-akọwa ka ụmụnne anyị na-afụ. Ifugie
anọsị afọ eje efa olikọsịa ṅụkọsịa na pọdi ya nke Cameroon onye gafelu na ebu ya bubata ya na moto unu afụgie ọnọdụ anyị nọ n'ime ya ya nwanne ife ga-azọ anyị bụ nwa afọ Igbo ọbụla onye ọbụla anyị ga-amata ebe ife na-eme anyị si ife na-eme anyị ka anyị ga-aghọta ebe o si malụ na ndị anyị na-enejele anya enwere ifefa ga-emela anyị n'ọfanwa bụ ndị bụ nsogbu anyị nwere ifugie na ya onye ọcha na report this anyị wee nweta m ozi a wee sị ka anyị mee ka ụmụnne anyị na-efa all the president na African country ha na nwa bekee na court family ife a na nzuzo chee na o nwere ya afụ mana anyị enwetago ozi a anyị wee na-asị ụmụnne anyị ka unu fụ ife na-eme ife ji anyị erika ekedola anyị with politics ndị ọchịchị kedo anyị with religion ndị ụka kedo anyị with educational system kee ihe niile kpachie wee weluzie paper money chedo anyị n'ihu anyị na-achụgharịzi ego na-achụgharị God na Jizọs fa na-ebili ndụ fa na-ekpori ndụ na-enwere aṅụrị anyị na-ata afụfụ na-eti mkpu ọ gbasara fa ọ da emetụta fa ọ dụrọ fa ka anything. So ụmụ Igbo ife a ka anyị na-akọwa n'ụbọchị tata wee sị Igbo mụrụ n'anya ụmụ Igbo mụrụ n'anya anyị agara a continues na-asọ isi onye agwalụ ya nụrụ ife anyị ga-eme kịta maka na a sị na ịkwa mmadụ aka igosi onye ahụ ebe ọ ya ada ife anyị na-agwa unu bụ na nsogbu dị na ebe nsogbu anyị dị na ekefasi wee kechisi ya ebe niile na ife anyị ga-emezila onwe anyị bụ isi na atụmatụ nwa bekee niile a wee bụrụ onwe anyị ga-azọba onwe anyị maka na onwere onye ga-enyere anyị aka onwere onye ga-emela anyị ya and na faji ego jide ike jide power jide connection jide foreign aid jide ife niile ya na onwere ebe ị ga-esi wee fight family ọgụ a so ebe ike anyị dị bụ n'ọdịnala maka ọsọ ọdịnala bụ ife na-atụ nwa bekee ụjọ na-atụ ndị ọchịchị ya ịgwafe onye na-achị n'ala Igbo si ya na aya edu ya n'iyi ka akpọrọ ya jee n'ogwu alụsị ọgbagide gbachacha maka na ọ ma na oluo n'iyi iji na-ada eme bribe dị ya ada eme connection dị ya na ọ ṅụrụ iyi iji ejide ya so onye kpata afa ji akpa nkata wee weta ụka wee were ụka kụchisi ebe niile ka anya ndị mmadụ hapụ ịdị n'ọdịnala ya sọsọ n'ọdịnala bụ ebe a nọ ebe a ka ike niile dị ebe ahụ bụ ike a ga-eji wee chalenjie ndị ọjọọ a anyị na-agwa ụmụnne anyị si onye ọbụla jee mata chi gị mata ebuchi gị dozie chi gị iburu nwoke ije weta ike nga gị buru ọfọ ife a bụ spiritual power anyị ga-eji wee nụ ọgụ n'uso ndị ọjọọ anụ ọgụ wee merie fa ịnọdụkwa gbolu Jizọs na-akpọ maka ọha nwa wetelu religion a fajikedo gị naanị iwere ife fanyelu gị wee na-afight fa onwere ebe iji azụ eje nye ọka mma na anyị ghọtara ife a wee mara ife na-eme solution dị n'ọdịnala onye ọbụla na-achị chekike na ya ụmụ Igbo ruru ebe 60 million asị nnọọ na enwere ebe ezigbote 20 million ụmụ Igbo na-achị n'ọdịnala mata ndị bụ chifa je dozie ọnọdụ fa wit chifa dozie ụmụ nwoke ewere ike ngafa je bute ọfọ na ogu ọkwa ndị ọjọọ niile ha ncha gbasịsị ya n'ala Igbo anyị were aka anyị dozie ebe anyị na ọkụ adịrọ n'ala Igbo bụ anyị ga-edozi ya ị na-eche ndị ochie ndị politicians agbagolu ndụ wete ndị anụwa na-egbuzi ndị mmadụ wee were ọbara ndị mmadụ na-eleghazi ike ha ka ha wee nọgide n'ọchịchị ịnọdụ na-echefu ị na-waste time a ga-ekwu nke afọ bụ eziokwu ọ ife anyị na-akọwa na Obu Igbo TV anyị ji wee wepụta Obu Igbo TV ọ bụ TV for ọha ndị mmadụ ebe anyị ga na-agbasa ozi a ka o rute onye ọbụla aka ọ ife aka anyị na-akọwa n'ụbọchị nke taa ụmụ Igbo mụrụ n'anya